Onye kere eluigwe n'ụwa Jesus, anyị na-ekele gị n'ihe ọma ị na-eme bara ụba. Daddy nara ekele o Jesus. Onye eluigwe daalụ, ọrụ ọma ị na-alụ bara ụba. Eze eluigwe daalụ ọlụ, ihe ọma ị na-eme bara ụba. Chimo, eze eluigwe daalụ, ọrụ ọma ị na-alụ bara ụba. Change monu eze ewu iyomine me baroba onye ji obara kpọnwa n'afọ ọlọma gị n'obu ka Chineke eze mmụọ eze eluigwe ga-alọnụ iyomine me baroba ewo Chimo. Na Jese n'igwe n'ụwa papa nara ekele mụ eze m nara ekele mụ ọ na-abụ chekata ihe ọma ka ị na-emere m amaghị m otu m ga-esi kele ọ na-agba m anya mmiri ọkwa naanị gị bụ onye gụrụ ntụtụ isi m ọnụ onye mara mma m ụtụtụ na abalị ị na-echebe m karịa echiche obi m ị nala ịsanụ m amara ngozi gị nara ekele juru m ọnụ o Jizọs onye mmeri daalụ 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 Chineke ọma m daalụ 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 eze ebube ọma m onye mere ka ndụ fọdụrụ m mgbe ndị iro na-ele m anya ọdịda ị mere ka m kwuru chichalụ ya mere m ji ekele gị Chukwu ọma m n'ọbụrụ ụzọ iche m ọkwa gị na-eche m ọ bụ gị na-eche na-ehi ụra n'abalị ị na-ekpuchi m ikweghị ike echiche ndị iro mezuo ya mere njesi gị nara ekele m papa nara ọdịja ma daddy nara ekele m ọrụ gị na-alụ bara ụba o Jizọs onye eluigwe daalụ ọrụ m ị na-alụ bara ụba Chineke eze eluigwe ọlụmị na-alụ ebu ewo Jesus daalụ Jesus. Enwere ọtụtụ ndị buru ụba kwara wee bịa n'ụlọ ukwu gị ha na-ekele gị legodi ndị nyere nwa ha na-achịrịrị gị ka ịlụsi nsọ ka ịdị nsọ ka Chukwu dị nwa okorobịa onye mere nweta visa ọ na-achịrịrị gị ka ịlụ nsọ ka Jehova nsọ ka Chukwu dị nsọ ka papa dị onye na-ebibe ziri ezi Chineke daalụ n'ogologo ndụ daalụ narị ike ịgbara ike ndị ọrịa ịbịa n'Ọnịcha Ado onye ọbụla na-ekele gị na-emere ka ihe ga-agba na-ekele ọ bụ ndị bọs drivers ya na ndị ọkada men fa na-ekele akwa gị na-ebibe ziri ezi onye mmeri Chineke Hosanna dịrị